demolishing the whole street. Oh, they just come and started demolishing. See, they are demolishing everywhere. They are demolishing. Oh, Jesus. Jesus, I could not bring out my property. I could not bring out my documents. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ihe nwa kara ka emewela. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Gọọmenti steeti Lagos akwariela ihe dị pekata mpe ụlọ 13 bụ 13 n'ọnụọgụ n'ebe a kpọrọ Ajawo Estate nke nọ na ya bụ steeti Lagos. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke otu nwaanyị zipụtara ebe ọ na-ebe akwa wee na-egosi ya bụ ọrụ nkụri na nkwari nke na-aga n'iru na ya bụ Ajawo Estate. Dịka ya bụ nwaanyị siri kwuo, ọ sị na ya nọ n'ụlọ ọgwụ mgbe otu onye kpọrọ ya n'ekwentị wee gwa ya na ha bụ ndị ọrụ nkụri na nkwari nọzi na be ya ma na-akpa mkpamkpa. Ọ gakwara n'iru wee begharịrị wee kwuo na otu ihe kacha ewute ya na ya bụ ọrụ nkụri na nkwari bụ na ya ewepụtanwughị ma otu ihe na ya bụ ụlọ. A sịla na Solex sị kama lere onyonyo ya. My sister, good morning. Oh, good morning. See, they have demolished my house. I was in the hospital. They just called me that they have started demolishing our house. They are demolishing the whole street. Oh, they just come and started demolishing. See, they are demolishing everywhere. They are demolishing. Oh, Jesus. Jesus, I could not bring out my property. I could not bring out my documents. They are demolishing everywhere. See. They are demolishing everywhere. Oh, the whole building, the whole house, they are demolishing. Oh, Rossville at Ajawo Estate. Rossville at Ajawo Estate. Oh, they are demolishing everywhere. Rossville Street at Ajawo Estate. See them. Oh, they came with 2 caterpillars. See them. Demolishing everywhere. I could not bring out anything from my house. Oh, I could not bring anything out. Oh, see. They came with encourage. They came with encourage. Oh, demolishing everywhere. Demolishing. Ọkụ ịhụla ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ọ ga-adị anyị nọ ezigbo mma ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị etisi hụ ya bụ ihe nke ikiri ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị esonye, ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji ị mara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ihe niile nke na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.